Let's rest in Igbo language is ka anyị zuru ike. Ka anyị zuru ike. Let's stop in Igbo language is ka anyị kwụsị. Ka anyị kwụsị. Let's stop in Igbo language is ka anyị kwụsị. Let's get up in Igbo language is ka anyị bilie. Ka anyị bilie. Let's hurry up in Igbo language is ka anyị mee ngwa. Let's hurry up in Igbo language. Ka anyị mee ngwa. Let's get up. Let's get ready in Igbo language is ka anyị jikere. Let's have fun in Igbo language. In Igbo language is ka anyị kporie ndụ. Ka anyị kporie ndụ. Let's get married in Igbo language is ka anyị lụọ. Ka anyị lụọ. Let's calm down in Igbo language is ka anyị dajụọ. Ka anyị dajụọ. Let's calm down in Igbo language is ka anyị dajụọ. This is Learn Igbo with Chikezie. Please follow for more. Thank you and God bless you.